anyị taa anyị ga-eme nzuzo. Kedu ebe Adaobi nọ? Kedu ebe Adaobi nọ? Ka ezi na Adaobi. Nya ihe anyị ga-eme bụ ọ ga-ejezo agịdịgba nwa na oke nwa eje chọọ ọnya. Onye chọta anụ bụ nwee mmeli, nya bụ wina. Ihe ị ga-eme Adanna, ngwa jee zoo oke nwa kwuru na ebe ngwa Adanna jee zoo. Ike agara agụ Adanna jebe jee zoo. Jebe ngwa gụbanụ 1 ofu 2 abụọ 3 atọ 4 anọ 5 ise 6 isii 7 asaa 8 asatọ 9 9 10 iri 11 iri 12 iri na abụọ 13 iri anọ iri 13 bụ iri na atọ 14 ngwa olugo gabazianụ. Kedu ebe Adaobi nọ? Ka ezi na Adaobi o. Ka ezi na Adaobi o. Ka ezi na Adaobi o. Kedu ebe Adaobi nọ? Ka ezi na kedu ebe unu na-achọzi Adaobi nwe? Unu na-achụ eje ebe? Ka ezi na Adaobi o. Ị na-achụ eje n'ọnụ ụzọ? Wow! Ka ezi na Adaobi o. Ka ezi na Adaobi o. Kedu ebe Adaobi nọ? Ka ezi na Adaobi o. Ka ezi na Adaobi o. Ka ezi na Adaobi o. Kedu ebe Adaobi nọ? Ka ezi na Adaobi o. Ka ezi agịdịgba nwa ọ gị nọ ebe? Papa nnekwu ọ gị nọ ebe? Hey! Ka ezi na Adaobi. Chọọ ya n'ama, ọ dụka ọ nọ n'ama. Ka anyị chọọ ya n'ama. Ọ nọkwa n'ama o. Hey! Na Adaobi o. Ka ezi na Adaobi o. Ka ezi na Adaobi o. Ka ezi na Adaobi o. Kedu ebe ya? Unu abụrụ Adaobi. Oshibo anyị fụzi ya. Ka ebe Adaobi nọzi. Jee n'iru m Adaobi jee chọọ ya. Jee n'ebe Adaobi. Gbaa n'ọkụ. Ebe Adaobi. Chọọ na ya. Ka ihe na-emezi ike a? Chee! Mege! Ọ nọ ebe ahụ? Chee! Ka ihe na-emezi eme? Ka ihe na-emebe anyị? Ka ezi na Adaobi o. Ka ezi ehe! Bịa! Oke nwa n'ebe. Kedu ebe ọ nọ? Kedu ebe Adaobi nọ? Kedu ebe ọ nọ? Na ọ nọkwa ebe. Na be boys ka o kwesịrị ịnọ. Na be boys from Holland. Chee! Kedu ebe Adaobi be anyị zozilo? Chime! Ebe ahụ? Chee! Bịa ka nzukọ unu. Gabanụ na kọrịdọ. Ọ nọ na ya? Ọ nọrọ ebe a nkwa. Ka ihe na-emezi? Chọọ na ebe ọ nọkwa. Ọ dịkwa egwu. Chee! Ka ezi ebe Adaobi be anyị nọ. Ihe agwụkwa ike o. Ihe agwụ anyị ike. Ọ gwụkwa anyị ike. Hey! Kedu ebe Adaobi? Gụba na egwu ka ọ mụọ amụ. Gụba na egwu. Chọọ na ihe na-atọ amụ kwube. Kedu ebe Adaobi? Papa nnekwu. Papa o. Papa, ibụrụ Adaobi. Papa, ibụrụ Adaobi. Ihe agbakwa mmadụ ala. Kedu ụdị ihe bụ nke? Ihe agbakwa ala. Hey! Kedu ebe Adaobi nọ? Ka ezi na Adaobi. Jeenụ m na rum Adaobi kwasacha bie niile. Ọ nọ n'akpa. Ọ dịka ọ nọ n'akpa anyị. Chai! Ka ihe na-emezi eme? Ike agwụkwa anyị. Kwasanụ be Adaobi. Kwasanụ bie. Kwasachachachaanụ bie. Unu ga-achọ ihe na-atọ Adaobi amụ mewe. Ube na ihe na-atọ Adaobi amụ.
Mebeni osikelele chango osikelele cha. Una mariwe na atọ Adaobi amụ. So na ihe na-atụ ya amụ mebeni yaga. Chee. Adaobi sikwe na ba anyị pụọ complete. Chee ni ebe nwa bụ ebe a na-park gị. Vacuum cleaner. Ọnụ ọkwa na ya. Chee wale na-abịa gụọ egwu. Ihe na-anya nye ọṅụ. Mana papa nnekwu ifuli ya. Papa nnekwu. Maka na achọta Adaobi. Maka na ọ chọrọ ka achọta Adaobi, ọ na-protect ya. Kpụpụ na ọgọdụ niile ka avụ Adaobi. Gbuo na ọgọdụ aka. Chei. Adaobi defend ya patina. Na nwa ka a na-akpụtu. Ị ga-adụrụ nwa ọbịa. Dụrụ nwa na a na-achọ ịkpụtu nwa gị. Nwa na-edefend gị since. Okwe. Wow! Ọ chọrọ ọgọdụ ya nwa anụnwa ma iwe. Adaobi ịgwali anya ekwu n'okwu mana a na-ajụ ya okwere ekwu. A na-ajụ ya iwere Adaobi o mee isi ụlọ. Oshi mba ọnụ ọmara na ịnọ ebe ahụ ọmaala. Normal. Ịmana nwa bụkwa good defender o. Nwa dị intelligent. Nwa bụkwa good defender o. Chee. Nwaku ọnya okwu ya defendi. Ya chọtiri aka afọ ọdịrị. Nya chimo. Nwa bụ good.